Chukwu ekekere ụwa n'igwe onye okenye onye okenye amara ya. Ihe anyị ji n'aka ụkwa m nso. Chukwu na ndị a na ka anyị na-ekene otu wee n'elu nwoke na nwaanyị. Chukwu anyị jikwa ekene wee bịa na mmadụ ịnọ ndụ 365 days ọ bụrụkwa n'obere ihe ka ọ 365 days abụrụ obere ihe. Ilekwa anya ma ọ bụrụ na kalenda ndị Igbo ịma na mmadụ igu 365 days ma ọ bụ Igu Aro abụrụ obere ihe ka ọwụ. Anyị wee kene wee sị na ọ ya dụrụ nwoke na mma na ọ ya dụrụ nwaanyị na mma. Anyị wee kpọọ ndị ichie ndị mbụ na ndị egede ndị aka ji ọfọ ndị aka ji ya nọ wee sị unu biko nugo unu gbagote maka na nwata ọbụla nna ya zijere ori na ọ na-eji ukwu wee gbagba ụzọ. Mgbe ihe ọnụ wee sị unu biko n'udododo na mmemme anyị na-eme taa na ọ ya dụrụ nwoke na mma ọ ya bụrụ ihe ọma wee nyere onye ukwu bụrụ ihe ọma wee nyere onye nta. N'arọ 2024 ihe ọma ya gba anyị iru, ihe ọbụla bụ ihe ọjọọ ya gbalete, ihe ọbụla bụ ihe ọma na ọ ya bịakwute anyị mana eke mana oyi mana afọ mana nkwụọ aja ana bụ aja ana mkpụmara ndị ichie bụ mkpụmara ndị ichie. Oke alụsị na nwunye alụsị biko n'ukunu gbagote. Anyị wee ihe ọnụ wee sị unu biko n'ukunu were nzu wee ma anyị nzu mapụ anyị nwunye mapụ anyị ụbịam mapụ anyị okwunu ka mmụọ na okwunu ka mmadụ. Ihe ọma mbọsị ọbụla anyị tetara ụla mbọsị ọbụla anyị mepere anya ọ wee bụrụ na anyị etetago ụla na ọ ya bụrụ anyị ihe ọma. Ka Chukwu na ndị a na-agọzi mmadụ niile nọkwa ebe a na-achukwu na ọdịnala. Ọjị anyị gbakwala ịnọ ka ọ gbara.
good afternoon. Ezenwayi Anyanwu na mmemme nke gọọmenti today. Obi ụzọ anyị nwere ka anyị were celebrate with ya. Asị na ihe ọma ka anyị na-egomi ihe ọjọọ. Asị na gọọmenti a ya mere gaba ọ ihe ọma ka ọ mere. Thank you very much.
Ezenwayi Anyanwu na di ewu Agbalo ka anyị wee bịara Agbalo. Agbalo ọ na-agụ ahụ 2024 ọ ihe anyị ji bịa. Nwere ebere na-ebere ya. Ebere na-ebere Agbalo na ewe Ezenwayi Anyanwu. Ụlọ o ji agara ka n'ihu. Ọdụm nwaanyị na-aga n'ihu. Ọ bụrụ na o nyere mmadụ ka o nyere ha akọ ya. Ọtọ ka a nọ wee tọpụ ihe dị mma. Anyị ntabụrụ ọchake. Orumiri sata ndị.
kwani amụwa ma pesịrị ekpele ọnwụ maka ihe eji ama nwaanyị mana ibe eji ama nwoke bụ aka n'ofufe ego oyibo na-ekpeli ekpele wisdom knowledge and understanding n'ọnya bụ the most important thing ghọta ka ọ bụ na ị nwee ya ụba ama akọ gị ihe niile ama akọ gị ihe ọbụla ị chọrọ ị ga-enweta ya bikos ịmara ga-eti ga-esi wee nweta ihe ị chọrọ onye bụ adreesị ndị Amọkpara adreesị eji marụ ndị Amọkpara onye Amọkpara ọbụla iji na nke Ezenwayi Anyanwu ọ ga-akọwa
This is so good after Agaba, you are taking us down to Igbo. Agaba wire. N'arọ 2024 na-ekenekwa maka ndụ maka na ọkwa na-adị ndụ emebe mmụnwa adịghị ndụ mmụnwa na ihe kacha ihe niile n'ụwa bụkwanụ ndụ narị isi ike. Ihe na-ekwu na ana m ekene ancha maka na onwe mmadụ ka onye nwere ego. Ekenelu m ikwu kene ibe kene ndị oyi kene ndị klọb kene ndị dị iche iche bịalụnụ wee na-aga ọrụ ha ọfọ na ihe ọma ya emelụ ha. Arọ 2024 udo obi edolu ha. Chukwu na ndị anaghị echebekwa anyị gọzikwa anyị n'afịa na n'ụbọchị na-anọ dị n'igwe na-achụkwu na ọdịna. Abịa ma amụbala ịbịa pụọ iwu nwoke na-awa na ọ ya adịlịkwa mma na omenala amaka na ọ ya adịlịkwa mma ebeleba bịa taa ga-abụrụkwa ndị obodo nne Wire. Go.